Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Ekene dini Chineke onye ngozi, Chukwu onye amara, Chineke onye udo. Chineke anwa bụ chi onye kere ihe niile. Chineke anwa bụ chi onye nwe anyị, onye nwe ụwa niile. Yanwa bụ Chukwu okike kere ihe niile, tinyere iwu otu anyị ga-esi bie ndụ n'ime ụwa. Yanwa bụ Chineke onye mere anyị ka anyị na-eme ihe ofufe nye ya. Ọ ga-akwụkwọ anyị ụgwọ alaeze, ụgwọ ọma, ọ bụrụ na anyị nwabụ mmadụ ụwa fee ya, dobe aha ya nsọ, bunye aha ya elu. Chineke anwa bụ Chukwu onye mgbaghara. Chineke anwa bụ chi ga-agbaghara onye ọbụla mejọrọ ya, ọ bụ na onye ahụ ayọ Chineke mgbaghara, nwee nchegharịa na omume ọjọọ o mere. Anyị na-ekene ya, na-edobe aha ya nsọ, na-eme ekpere ngọzi na ekpere udo nke Chineke ka ọ dị n'onye isi anyị na onye ozi anyị bụ Muhammad sallallahu alaihi wasallam. Ekpere ngọzi a na ekpere udo a dịkwara ndị azụ ya na ndị ezinụlọ ya. Udo dị n'unu ụmụnne m ndị nke Chineke. Nke a bụ nkọwa okwuchukwu onye ndu ekpere anyị bụ Imam depụtara na ụbọchị nke taa. Tata bụ abalị nke 10 n'ime ọnwa Rajab, ọnwa nke 7 n'ime agụmagụ ọnwa nke al-Islam, n'ime afọ a dị ebube 1446. Tata wee bụ abalị nke 10 n'ime ọnwa nke mbụ, ọnwa Jenụwarị, n'ime afọ a nọ n'ime ya, afọ 2025. Ụmụnne m ndị ọma, ndị nwere okwu n'ebe Chineke nọ, ihe onye isi anyị bụ Imam ji mee isiokwu okwuchukwu nke taa bụ ihe gbanyere maka inwe ebumnobi ọma ebe ị na-eme ekpere nye Chineke, ya bụ al-ikhlas. Anyị ga-agba mbọ ka anyị ma na inwe ezigbo ebumnobi oge ị na-eme ekpere nye Chineke, ime ya sọọsọ Chukwu ka isi eme ya bụ ihe, na o so n'ihe ga-eme ka Chineke nabata ofufe i mere nye ya bụ Chineke. Mana ọ bụrụ na ị na-eme ihe ofufe, mana ime obi gị na o nwere ihe ọzọ ị na-eche n'ime obi gị na-eme ihe ofufe a, ị na-eme ya maka ihe nke ụwa, maọbụ na ị na-eme ya maka ihe ọma mmadụ ga-emere gị n'elu ụwa, ị mere ya maka sọọsọ Chineke, ịma na ịma nwee akwụrụmụgwọ nke Chineke, ngọzi nke Chineke ama dị gị. Ụmụnne m ndị ọma, Imam dọrọ anyị aka na ntị ofuma ka anyị gbaa mbọ fụ na ọrụ niile anyị ga-arụ n'ọrụ bụ na ime al-Islam, na anyị ga-asapụta ogbe anyị ọcha, na-eme ya nwa bụ ihe maka sọọsọ Chineke ka anyị ga-eji mee ya. Ihe ọbụla anyị mere, ọ bụ na o nwere ihe ọzọ ibu n'obi na-eme ya bụ ihe, ọ bụ salat ma zakat, maọbụ ime hajj, maọbụ ọrụ ọzọ dị iche n'iche, ọ bụ na o nwere ebumnobi ọzọ ibu n'obi oge na-eme ya, na Chineke ama nnabata ya n'ebe ị nọ. Chineke ama nkwụ gị ụgwọ, banye gị ngọzi na mara, maka na Chineke na-anabata sọọsọ ihe mmadụ mere maka ya nwa bụ Chineke sọọsọ. Ụmụnne m ndị ọma, Imam na-agwa anyị sị anyị mata na inwe ezigbo ebumnobi oge ị na-arụ ọrụ ọbụla anyị na-arụ n'ime adini al-Islam, maọbụ inwe ebumnobi ọma oge ị na-arụ ọrụ ọbụla anyị na-arụ ma ọrụ nke ụwa, na ọ ga-eso n'ihe ga-eme ka Chineke kwụghachi egwu ụgwọ mmaji kwuru mmaji n'elu ọrụ ị rụrụ. Nke a bụ ihe were anyị anya otu Chineke si depụta ya n'ime akwụkwọ nsọ al-Qur'an, ebe ọ na-agwa anyị sị wa ma umiru illa liya'budu Allaha mukhlisina lahu din. Na onwero iwu Chineke tiri anyị nwa bụ mmadụ ụwa, ndị nwere okwe n'ebe ọ nọ, ndị Muslim, iwu Chineke tiri bụ ka anyị gbaa mbọ na-arụ ọrụ ọbụla anyị na-arụ nwee ebumnobi maka Chineke ka anyị ji arụ ya, mukhlisina lahu din. Anyị ga-agba mbọ ka anyị mee ya sọọsọ naanị Chineke ka anyị na-emere ya maka ya, ọ bụrụ maka ihe nke ụwa. Ị na-eme ya ka anyị ga-enweta akwụrụmụgwọ site n'aka ndị mmadụ. O nwere onye pụrụ ịkwụ gị ụgwọ ihe ọma ị rụrụ n'elu ụwa karịa Chineke ya nwa bụ Chukwu okike. Ụmụnne m ndị ọma, Imam dọrọ anyị aka na ntị ofuma n'ebe a, ebe ọ na-agwa anyị sị na onye ọbụla arụrụ ọrụ ọbụla ịrụra, na ọ ga-enwe ebumnobi iji mee ihe ahụ i mere. Ọ bụ na ị nwere ebumnobi ka ị mere ya maka Chineke, Chineke ga-akwụghachi gị ụgwọ